na gị na di gị so wee bịa meeting, o wee jee inyu mamili wee lụọ ebe afọ wee see nwaanyị ọzọ ibongi, ị na-apụta wee fụnya na nwaanyị ọzọ and na fakasisili ibongi and na gị nwanọkwa na ebe a na-eme reception na-echi o, ị ga-agbaghali ya like ifi ọyọba gị biko daa na si gị na ya do sorry nne ya mee mistake gị gbaghali osikwa nke a ọ pụọ nke a, ị ga-agbaghali ya? O nwere ife ọ ga-abụ mmadụ mee ịma na ọ ma nchenjizi o. Nwoke hapụrụ nwunye na hall si aki aje nyụọ mamili o wee lụzie ebe afọ sebe nwaanyị ọzọ ibongi, enyi nwaanyị before n'ụba nwunye o. Unu si mụ na onye afọ ga-echenji? Nna adọrọkwa m sure na ọ ga-echenji o. Mana nne bọọlụ na ngada gị, if you can you forgive him maka ụmụaka o. Ịyadago na chei ike gwụrụ nwere ihe mmadụ ama nnụ ọ ka ihe nwa si etuzi n'ọnụ biko ọdụba gị ma ga-echeta na onwe gị ma ga-echetara na gị na nwunye gị so wee bịa that day. Ekenekwa m unu ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.